I have been young, and now I'm old. Yet have I not seen the righteous forsaken, nor his seed begging bread. The Lord is thy keeper. The Lord is thy shade upon thy right hand. He will not suffer thee to be moved. Don't be afraid. We are troubled on every side, yet not distressed. We are perplexed, but not in despair. Persecuted, but not forsaken. Oh no, cast down, but not destroyed. We are troubled on every side, yet not distressed. We are perplexed, but not in despair. Persecuted, but not forsaken. Oh no, cast down, but not destroyed. I tell you, many are the afflictions of the righteous, but the Lord delivers him from them all. Though he falls, he shall not be utterly cast down, for the Lord God upholds him with his hand. Though you fall, you shall not be utterly cast down, for the Lord God upholds you with his hand. You may ask, where is the lamb for the sacrifice? My son, God will provide the lamb. Where is the lamb for the sacrifice? My dear, God will provide. God will make a way for you. You'll make a way for me. There is nothing he cannot do. God will make a way for you. You'll make a way for me. What a mighty God we serve. Jehovah Jireh, the great provider, will provide for you and I. Oh yeah, oh, Jehovah Jireh will provide for you and I. Don't be discouraged, don't be afraid. Dekagu iyemiri siagunele, otu akagu ginagu mpurobi Chineke. Anya mmiri aworo mu yehihie n'abalị, mgbe ha na-asị ogologo ụbọchị niile, olebe ka Chineke gị nọ. Jehova Chineke, ledata anya ebere gị, mkpụrụ obi m, gịnị mere iji ruda n'ala? Ewo, gịnị mere iji sụọ ude nkuku n'ime m? Chere Chineke, m ga-ekelekwa ya ọzọ n'ihi nzọpụta niile nke iru ya. Mkpụrụ obi m, gịnị mere iji ruda n'ala? Ewo, gịnị mere iji sụọ ude nkuku n'ime m? Chere Chineke, m ga-ekelekwa ya ọzọ, onye nzọpụta nke iru na Chineke. Chere Chineke, m ga-ekelekwa ya ọzọ, onye nzọpụta nke iru na Chineke m. Onye kwere ihe anyị nụworo,
maka Jehova ka ekpugheworo n'ọkpara ya bụ Jizọs kachasị mma, onye dị ukwuu. Jizọs kachasị mma, ọ bụ onye dị ukwuu. Ọrịa niile ka ya onwe ya bụpụworo, ihe mgbu niile ka anyị kwa o buruwa. Jizọs kachasị mma, ọ bụ onye dị ukwuu. Jizọs kachasị mma, ọ bụ onye dị ukwuu. Ahụhụ mmehie ka ụda dị n'alụ ya, ubi rụtara ya mere ka arụ anyị dị ike. Amen. Ụbọchị nkume, oke nkume dị na Zayọn, gị onye kwere na ya, ihere agaghị eme gị. Ma Chineke Jizọs, ụbọchị nkume, oke nkume dị na Zayọn, gị onye kwere na ya, mmeri bụ nke gị. Otu nkume, oke nkume dị na Zayọn, gị onye kwere na ya, ihere agaghị eme gị. Eze Jizọs, otu nkume, oke nkume dị na Zayọn, gị onye kwere na ya, mmeri bụ nke gị. Ị gaghị anwụchi ọnwụ, dabere na Kraịst, mmeri dị n'ọbara ya, ọgwụgwọ dị n'obiri ụtarị ya. Gị onye nọ n'ọrịa kụrụ ọgwụgwọ nsọ gị, mmeri dị n'ọbara ya, ọgwụgwọ dị n'obiri ụtarị ya. Etinyela aka na njọ, jidesi okwukwe gị ike, mmeri dị n'ọbara Kraịst, ọgwụgwọ dị n'obiri ụtarị ya. Aga m abụ nke gị, Chukwu nyere m aka, ga-abụ nke gị. Ọbara gị dị oke ọnụ ahịa ka iji gbapụta m, ga-abụ nke gị n'ezie. Chineke ga-abụ, aga m abụ nke gị, Chukwu nyere m aka, ga-abụ nke gị. Eze m, ọbara gị dị oke ọnụ ahịa ka iji gbapụta m, ga-abụ nke gị n'ezie. Jizọs matawokwa adịghị nke m, ekwela ka m kpafue. Ike ije ozi nke ọma ka m chọrọ n'ebe nọ, onye nwe m nye m ike. Jizọs matawokwa adịghị nke m, ekwela ka m kpafue. Chimo, ike ijere gị ozi nke ọma ka m chọrọ n'ebe nọ, onye nwe m nye m ike. Haleluya. Ngabụ, aga m abụ nke gị, Chukwu nyere m aka, ngabụ nke gị. Eze, ọbara gị dị oke ọnụ ahịa ka iji gbapụta m, ngabụ nke gị n'ezie. Wezuga onwe gị n'ime ọgbọ ọjọọ niile, n'ọnọdụ gị dum chetakwa Chukwu. Wezuga onwe gị n'ime ọgbọ ọjọọ niile, n'ọnọdụ gị dum chetakwa ụzọ igwe. Ihe egwu n'ụjọ dị, obi na-alọ gị mmiri, atụla egwu mọlị n'ihi na Jehova na-adị ndụ. Atụla egwu mọlị n'ihi na Jehova na-adị ndụ.
ka ụzọ gị dị ọcha n'anya Chukwu, mee ka onwe dị ka ihe nye ụwa. Mee ka ụzọ gị dị ọcha n'anya Chukwu, mee ka onwe dị ka ihe nye ụwa. Ekwensu na Abuja egwu juru ebe niile, atụla egwu ma ọlị n'ihi na Jehova na-adị ndụ. Atụla egwu ma ọlị n'ihi na Jehova na-adị ndụ. Abụ m ihe mbụ, agbanweghị m ọlị. Atụkwala egwu, anọnyere gị. Otu m dị ụnyaahụ, otu a ka m dị taa, otu a ka m ga-adị ruo mmebi ebi. Ihe ṅụrị ọṅụ n'ihi na ọ bụ olu Chukwu. Atụla egwu ma ọlị n'ihi na Jehova na-adị ndụ. Atụla egwu ma ọlị n'ihi na Jehova na-adị ndụ. Bilie ṅụrị ọṅụ n'ihi na ọ bụ olu Chukwu. Atụla egwu ma ọlị n'ihi na Jehova na-adị ndụ. Atụla egwu ma ọlị n'ihi na Jehova na-adị ndụ. Cheta ebe isi were dapụ, chegharịa lụkwala ụmụ gị. Ị na-anụ were kwe ịhụnanya ị nwere na mbụ, n'ihi na nna nwụrụ na-abịa ọsọsọ. Teta gị onye na-arara ụra, sikwa na ndị nwanwo bilie. Kraịst ga-amụkwasị gị, ọ na-abịa ọsọsọ. Chijimiwo ji ọbụbọ dịkwa nso, ọbịbịa Jizọs ga-abụwagharị. Mezi ụzọ gị ugbu a, ị nwere oge. Ọ na-abịa ọsọsọ. Ezi Chineke m, zita ntute onye nwe m. Jehova zita ntute n'ime obi m. Ụbọchị ndị ọjọọ zita ntute onye nwe m. Jehova zita ntute n'ime obi m. Ụbọchị ndị jọrọ njọ zita ntute onye nwe m. Jehova zita ntute n'ime obi m. Ịdị elu karịa mkpagbu niile, Chimo, ịdị elu karịa mkpagbu niile. Ịdị elu karịa nsogbu niile, Jehova m, ịdị elu karịa mkpagbu niile. Onye na-eme ma Igbo, Jehova Jaira, ịdị elu karịa mkpagbu niile. Adabere ya n'ahụ, olileanya ka enwere, ịdị elu karịa mkpagbu niile. Adabere ya n'ahụ, olileanya ka enwere, ịdị elu karịa mkpagbu niile. Chineke bara ụba, ebere ya na-adịrị ebi. Ike Kraịst kasị ike ajọ mmụọ niile. Ụmụ Chineke anyị ga-emeri onye iro. Amen. Na-adị ebu site n'ebere gị, ndụ m na-adị ebu site n'amara gị. Ụzọ ọbụla m siwo mmehie, biko gbaghara m. Torobịa so gị karịa nwa m. Oge na-aga n'ụzọ nke eluigwe, enwekwala obi abụọ. Onye jụrụ gị si ya,
adị n'onye nwanyị mkpa. Oge na-aga n'ụzọ nke eluigwe enwekwala obi abụọ. Onye jụrụ gị si ya adị n'onye nwanyị mkpa. Adị n'onye nwanyị mkpa. Adị n'onye nwanyị mkpa. Onye jụrụ gị si ya adị n'onye nwanyị mkpa. Adị n'onye nwanyị mkpa. Adị n'onye nwanyị mkpa. Onye jụrụ gị si ya adị n'onye nwanyị mkpa. Emerụla onwe gị, debe onwe gị nsọ. Onye jụrụ gị si ya adị n'onye nwanyị mkpa. Si tụkwasị obi guzosi kemgbe dum. Onye jụrụ gị si ya adị n'onye nwanyị mkpa. Adị n'onye nwanyị mkpa. Adị n'onye nwanyị mkpa. Onye jụrụ gị si ya adị n'onye nwanyị mkpa. Amen. Hallelujah. Oh Jesus, ekwerewo m nkwa ife gị ruo ọgwụgwụ. Biko nọ nso mgbe niile, onye nwe n'enyi nke m gaghị atụ egwu agha minọdụ n'akụkụ. M gaghị ejehie n'ụzọ gị meburu onye ndu m. Biko ka m hụ ụzọ okwu gị zonye nke n'ime ha. Olileanya na m ga-eso bụ naanị n'ike gị. Biko dọrọ m n'edu m, na-ejide mgbe niile. Kpọbata eluigwe onye nzọpụta m n'enyi. Atụlegwu ịkwatụrụ nta ka Jizọs na-asị, ọ bụ eziche na inye unu alaeze. Emerụla onwe gị na mmehie nke ụwa. Igwe atụrụ nke ka dị ọcha karịa snow, dị ọcha karịa snow, dị ọcha karịa snow. Onye nwe mmehie ka dị ọcha karịa snow. Dios sacará snow, oh Dios sacará snow, Dios sacará snow. Onye nwe mmehie ka Dios sacará snow, Dios sacará snow. Atụrụma n'ebe ịtari na mana nke igwe, na-edu mgbe niile n'ihe n'abalị. M gaghị akpapụ n'ebe nọ onye nwe m. N'ime adị ike nke m, ike gị abịawo. Debe n'ịdị umeala nke gị ruo ọgwụgwụ. Mgbe m ga-eru n'alọ ma m ga-eji ọṅụsi. Akpafu gị n'ebi nọ abịa ya ime ọba. Aka ya ime ọba. Aka ya anọ n'udo n'etiti ọbụla ime ọba. Aka ya ime ọba. Aka ya
ka anyị zukọ ọzọ were izuzu ya na-edu gị chebe gị n'ụlọ atụrụ ya Chukwu nọnyere ka anyị